07060485853. My bona 0915-570-8347. Ajụjụ na ajụ today bụ ụmụ nwoke nugoro nwaanyị nọ n'Enugu a na-ekwetezikwa na fa nugo nwaanyị. Adọnọrebi ma blame kwasa ụmụ nwaanyị. Ana m eblame nwoke na-eblame nwaanyị because otu a nọ kịta anụ a otu a mụa nọrọ like this now. Mba na emere ya eme that na ị ga-apụta na uhe mmanụ na onye a bụ nwoke nugo nwaanyị ije gbakwuri nwoke na-abịa ụmụ nwoke abịa ife na-abịa apụta asị gị ifu dị ka ha ga-esi wee nya lack of respect ifu ka ha ga-esi wee gwa gị ma na na ife anyị fifa meketego onwezi ha ji ụmụ nwaanyị kpọrọ respect adịghịzi so ana m eblame na-eblame but ajụjụ na-ajụ kịta nwaanyị nọ n'ụlọ kọsụ ya ka nwaanyị nke na-anụbeghị di kọsụ ya ka nke nwoke na-apụ n'ilo bụ ihe kọsụ ya. So dị important ka anyị mara ebe ya bụ mmiri so ebe n'opi ụgbọgụrụ. Ọ dị very important na anyị mata these things ka anyị mara ife anyị na-eme eme. Hello. Good evening. Ka ime? Cecilia, no. Daalụ sọ Cecilia. It's a plastic, Kale. Yeah. Thank you. As in I think all the normal.
nwoke ọzọ. Daalụ. Daalụ. Oh, daalụ so. Well done. Daalụ. Daalụ. Your contributions matters a lot. Ọ bụkwanụ sọsọ m. Ọkwa na anyị niile. Ọkwa na anyị niile. Ọ bụkwa sọsọ m. Maka the only thing m na-eme bụ ịbịa ebe a then mfụkwazie that na a lot of us makwa ihe m na-ekwu maka ya because o nwere ka ọ ga-adị very strange na mbuze topic bịa ebe mmadụ gwa m unu a na-anụ ya for the first time. O gosiri na ọ na-eme adekwugo m ya sị na ife na-eme ebe a o mean na ọ na-emekwa ebe ọzọ nọ nke anyị nọ. Hello, ka ime ka afọ gị na ebe isi akpọ m. Onye kachi nnọọ. Oh, thank you. Adịmanya ị na-ekwu na oluho 10 minutes gịnị mee? Mana onye anyị na-ekwu maka ya na onye ị na-ekwu maka ya nọ a married man. Because ịma nsị m na nwaanyị furu nwoke ọ like ọ na ha jebezi hotel bụzi the problem. Kedu ihe ị ga-eji wee soro nwoke jebe hotel na the first day? Just like that, oh my brother. Ọ phone ya ka ọ na-ata nụ na ego anyị ejile phone ka ọ na-ata nụ. Ka ị na-emefu
Okay. Unu bụ ụmụ nwoke onye atara ijidekwa onwe n'aka because ọ gwa asị nwaanyị si ịkpata isi na ya good morning ọ sịzie gị how are you ọ wụrụ problem, how are you and how are you doing ọ wụrụ problem. Mma sị gị how are you and how are you doing onye kpatara okwu a niile because anọ m jebezie ka ime chebezie ka ịsa m. Okay. Daalụ. Oh, daalụ sọ daalụ. Unu afụgoni ụmụ nwaanyị asị unu good morning gashiwe n'ike. Weda na ha sị no lela ka respect na ịdị enye mmadụ ọnụ gasibe ike no because ifugi ya ka esi blame unu now. The truth is that ka nwoke ga-esi wee nalụ gị nọmba ọ kwụsị gị n'ụzọ that day weda na hotel ma ọ bịa nwaanyị ị ga-eji wee soro ya ifuro itri ka iwe na ọ chọghị ịnọ n'ụzọ gwa gị okwu unu afụrụ ebe a ọbụgodu buka ịtụpụla na ebe unu akpa nkata yes because ịma nọ onye na-achọ di ịma nọ n'ụlọ di ama mfụ gị n'ime be unu. In fact na ị na-eje ọrụ everyday is not a guarantee na di gị ga-afụ gị along the way. Ị ga na-apụ ma nwoke ma nwaanyị na-achọ di nwoke na-achọ nwaanyị na-achọ di ama nọ n'ime ụlọ onwe ndị mụ na ha na-akpa nkata on Sunday so o nwere ịmagonu ihe mụ na ha na-ekwu I see that na the truth bụ na ụmụ nwaanyị dịzi ọnụnụ ebu ya the marriageable maidens ka mkpọ ya medians or maidens nke ọbụla mkpọrọ ya kpọ marriageable maidens na ha nọ n'ime ụlọ nọ ndị nke ndị isi adịrọ ọma bụ ife nọ n'ụzọ ndafọ n'ọchị say but you put the wrong. The truth is that ezigbote nwaanyị nọ n'ụlọ ezigbote nwaanyị nọ n'ụzọ gịnwa na onwe gị ife nna ajụ na bụ kedu intention iji wee bịakwute nke nwaanyị ahụ. Your intentions matters a lot. So ụmụ nwaanyị bụ na just by inege anya otu isi ekwu okwu onye nke mụ na ya kpakọtara nkata that very day the first day mụ na ya prapụ ntụpụla na si ya anyị na-ekwusi ya are you married? I said yes. Mana ọgwa akwa mana ọ dị ụtọ okwu ọnụ ya ife ọ na-ekwu ihe niile like these people dey married enwere anything okay some of them enwere anything productive ha ga-agwa gị o nwere ife ga impact your life ihe ha ga na-aka ihe enweghị isi sọsọ okwu ọnụ nwoke as nwaanyị mara ife a zụrụ ọfụma. Onye ka m ji aha makịta the parents of today jisi n'ike kụziere na ụmụ unu sensitivity ihe mmadụ kwesịrị ị na-ekwu n'ife mgbe anyị na-etolite ịma nwade anwa kpọta nwoke ịkpọ ife dịka nwoke ma mom ga-asị gị ngwa bịa spelụọ nwoke ahụ ispelụtara ihe a ga-akụ gị agwa gị na ewu na ji ya dị anụ a ga-akụnye gị rubbish n'arụ why? Because o nwere ife gbasara gị na nwoke ka ife mere ịgụ akwụkwọ ka ife mere ịga school ka ife mere ị na-eche echiche your future after this what next in your life? So parents who nwekwara a lot to do unu afugo that this badi generation na-efe enyero. Hello. Mgbede ọma Chinazọ. Ka eke ime? Ọ dị mma. Ka afọ gị na-ebe isi akpọ m? Afọ m bụ Ifeanyị Chukwu esi m Kansekulu akpọ. Ifeanyị Chukwu nnọọ. Kaalụ. Ndị oyi. Ante Chinazọ. Isiokwu gị mara mma beta. Ndị ọka njọ that is ndị a ga-ata ụta ndị anyị na-ekwu bụ ụmụ nwaanyị. Ụmụ nwaanyị ka a ga-ata ụta. Ihe ndị si na ụmụ nwaanyị ka a ga-ata ụta bụ na nke mbụ ụmụ nwaanyị enwezi ihe ha na-alụ. Nke abụọ ụmụ nwaanyị enwezi kọntrol. Alụfa na-akọntrol di ha. Ọkịọta. Like this girl in ha ekwu okwu ya. Ọtị m kwuo ya ọka m ga-ata ụta. Ka otu ya na mmadụ ga na-esi eme ọkịọta. Ọ dịghị ọsịsọ ịga gbawa owu ya n'anwụ n'ebe nwata nwoke ahụ nọ. Onye o bu n'obi etite onye o nwere mmasị ya like ya na ọ na-eme anya ka the person ya nụọ ya ọkịọta ya na ya anọtebe ha aka ọ ga bụrụ owu ya
nye nwata nwoke ahụ. ịghọtakwala ihe ịghọta the topic of the day Ka ihe anyị ezi na-ekwu na-ekwu like ụmụ nwoke nụrụ nwaanyị ebe na-achụ nwaanyị ebe na-ejide ibu nwa ọrụ ime ehe ihe ekwudachi na ụmụ nwaanyị ka a ga na-atụ ụta ọ bụrụ nwoke na-achụ ọ bụrụ nwoke na-agba n'ilo ka a ga-atụ ụta na ụmụ nwaanyị dị smart ọkịọta ụmụ nwaanyị dị smart na-achọpụta bikọs ụmụ nwaanyị adịghị enwe njiji ọ nwoke ga mee ha approach ọkịọta eburu ewe ha gaghị nwoke ahụ ozugbo na-enweghị njiji ọkịọta ha kwesịrị ụmụ nwaanyị kwesịrị ịdị na-enwe kọntrol ọkịọta ọ kwesịrị ịdị na-enwe kọntrol ọ bụrụ nwoke mee approach gaburu onwe ihe nwoke ahụ ozugbo ọkịọta mgbe ịchọpụtazie na nwoke ahụ anọ na nwaanyị oritewe ọ bụ nwoke ahụ ka a ga-atụ ụta ka ngịwa na-enweghị kọntrol over your body ka a ga-atụ ụta ọgwa ka e kwesịrị ịdị na-atụ ụta. What if na body adọrọkwana involved? What if na ndị a bụ just to know? Because ụmụ nwoke were very patient being. Inwe ike sometimes ime itie nwaanyị sị gị mba o ị na-emeri. What if na the body adịbe involved but onye anụ a gịnị emekọ like ọ bụrụ sọsọ when body is involved ka a na-adị emotionally committed. Ọkwa ị nwere idea? Nke bụ eziokwu mana ọ bụrụ na bọdụ adịbeghị involved ọkịọta ọ bụrụ m nwa ọ ma rutekwa m ọkịọta na ọ bụrụ m bụ nwata nwaanyị ahụ ọ ma rute m bikọs bọdụ adịbeghị involved ọkịọta ebe ọ ga-anọ rute m na mbụrụ nwata nwaanyị bụ ọ bụrụ datị na datis na oritego ndị niile o kwesịrị iri ọkịọta metezie chọpụta na ọnụ na nwaanyị ebe a ka ọ ga-agbawa m obi ebe ọ bụrụ na o wezere ihe mụ na ya mekọrọ atọl ya gawakwara onwe ya ka m gawara onwe m ọkịọta yawa so ụmụ nwaanyị ekwesịrị ịdị na eburu obi ha niile enye nwoke ọbụla hapụ ozugbo ọ dịrọ mma abịa na nke e nwere nwa ụmụanụ kwuru okwu ọkịọta na nwere ụmụanụ kwupụrụ okwu bifo mmadụ ebụọ kwuo ụmụanụ kwuchara okwu niile ọkịọta abịa na ụmụ nwaanyị efuru na-agbakarị n'ilo ụmụ nwaanyị na-enwe ihe ha na-eme atịchi na ị ga-agwa m na otu ị nọ naanị ịbụ nwaanyị ọkịghọta gụọ akwụkwọ nweta ọrụ na-arụ ọrụ kasị na nwoke bịa mee ya approach ọkịghọtara just otu nwoke ahụ just like that ọdụnụ possible nọ mana ndị a na-abanye ike n'ọya dapịtị ndị ọya na-amatakarị bụ ụmụ nwaanyị a na-enweghị ihe a na-arụ na-enweghị ọrụ aka ọkịghọta ọha bụ ndị a na-ebikere ajọ ndụ ndị ọha bụ ndị a na-agbakarị n'ilo nwaanyị ọbụla nwere ihe ọ na-alụ ọkịọtara nwere ihe ọ na-arụ wee na-enweta ego nke ya ebe enyere nwoke anya mana ndị anụ nkịtị na-enwere ihe ha na-alụ ọkịọtara ha na-adị ha ihe enyeghị ya ha achọ nwoke ha na ha ga-emekọ ihe ha wee nweta ego ahụ di ha na-enye ha ọkịọta ya ka chere ka nwoke ndị ọzọ tie daalụ anyway people make mistakes ndị mmadụ na-emekwa mistakes even more about things abụrụ m sense sometimes ụmụ ụbọchị brain gị ya apụ sef and yes apart from your body ime gịnị your body ịdị involved n'ihe a na-ekwu maka onwe nwoke ị ga-emit ndị akwefuru inweta nwoke Google na-agụ akwụkwọ ihe mi na akwụkwọ bụrụ ịga school like ọ tụtụrụ akwụkwọ ụmụ books agas ọ nwe ife na-adị iche from onye gụrụ akwụkwọ na onye gaa school. Onwe some men ị ga-emit like this the kind of impact onwe ike inwe financial issue on ya you need inspirator on ya you need motivation on ya you need encouragement on ya ọ bụrụ na o nwere ka o so emadị on ya gị na mmadụ nwee issue ọ na-eke ikpe ọ nọ there. These things are the things dị bigger than money people amaro or dị bigger than body people amaro. O nwere ka gị na mmadụ ga-esi wee dị involved because of the impact onye ahụ nwego na it is difficult to let go. Ọ na-adị difficult ọ bụrụ anything to do with na gị na onye ahụ alarugo ma ọ gị na onye ahụ enyego gị ego. O nwere ihe bụ na ịbụ etu go for the person like onye ahụ bụ onye ọma na ọ gwa gị something na ọ ga-ịdị reliable na ị ga-abịa true for him or her. Hello. Hello, Auntie Chinaza, good evening, ma. Ka ime? Adị mma o. No, ka afa gị na-ebe isi akpọ m. Afa m bụ Jennifer, esi m esila na-akpọ. No, Jennifer. Topic unu taa amaka. Daalụ sọ. Ebe m na-esi ọrụ nke mgbasa ihe a bụ na-abịa like most men
a na-ejizi ụmụ nwaanyị mee karikachọ. And nke ekwesị m bụ na ihe afụ sọ isi that na ụmụ nwaanyị na-emezi enyi ha kịta bụ eziokwu. A na-eme enyi ha bụ eziokwu. Mana ụmụ nwoke, ihe na-emezi ụmụ nwoke kịta karịrị. Ụmụ nwoke na-emezi abụ nwaanyị nọkọta ụgbọakwarị nke bụ na ya nọkọtacha ọbụ na ya makwara. Because ma gwa m kịta na nwoke ọbụla spirit of ịchị nwa dị n'ahụ bet na ama kọntrol onwe ya. Ụta bụ onye ahụ ọkụ onye nke ụfọ amanti ya, mmadụ bụ amanti ya, mmadụ bụ amanti ya. Because nwoke ọbụla dị sure of ihe ọ na-eme amanti nwaanyị enyi ha ahụ. Ofilie enyi ha nnukwu nwaanyị Joseph ọ ga na-respect onwe ya. Like example nke mgbe mụ na ya nọ, ọ na-adị na-agwa m na mmadụ ọ ga-abụ ọfị outside ọgụwa ya agụ na mụ ajisie ya. Ị na ihe m na-ekwu atụtụ na-aja. Ka anyị wee ihe ahụ ndị ọzọ na-eyi ọ ga-abụ ya fị outside mee chụọ nwaanyị ka anyị nwoke ọbụla mara nke bụ eziokwu na na-agwa nwunye eziokwu. Ya some men asị nwunye ya yiri ka meri ata mana ha fọ outside ha chụwa ndị ahụ isi ndị skate ndị ahụ isi one shot. Mana ọbụla mara eziokwu ikwu ga-agwa nwunye ya na eyi ya jere m ya na m ga-alaiki ya. Instead of onye ọzọ ga-eyi outside ya jee chiwe onye ọzọ outside ọ ka mma were ya. Nke a na-asị nọ ụmụ nwaanyị ihe na-ewusi kịta ụmụ nwoke ji bọbọbụ ịchụgharị nwaanyị afọ onye nke ọbọ ha agụ. Ihe a niile bụ Chineke onye ọbụla nọ n'aka. Daalụ sọ nne m, daalụ. Ọ nọrọkwa far from the truth o. Ọ nọrọ far from the truth, but the truth is that na nwoke ọbụla chọrọ ịgbani ilo ya agbani. Like keep saying this thing. All choice. Ọ bụrụ nature. Nature is ka m kwukwu ya ọzọ maka ndị anụnụbeghị ka m kwuru ya. Nature bụ gị nwa ili nni because na ịma na ọ bụ na iri họ nni agụụ ga-egbu gị. Nature bụ ịṅụ mmiri maka na ọ bụ na ịṅụ họ mmiri ịma na ị ga-enwe nsogbu. Nature bụ gị enwe ịrahụ ụra maka ọ bụ na ịrahụ ha ụra ịma na ị ga-enwe ezigbo nsogbu. Nature bụ gị enwe ime gịnị ime a lot of things ịma na ọ bụ na imerọ your life dey at stake. Ife bụ choice bụ cheating. I cheatiri ị ga-adị ndụ. Anụnụbeghị m ebe a sị na mmadụ ji maka na nwaanyị na nwaanyị anọrọ nwụọ. Anụnụbeghị m ya. Abịa m isi dị sef na ịwụ arụ abụrụ nature. Because yes, a lot of people a lot of people na-aga here 3 months ha wụba ahụ. Nwa hapụ ịṅụ mmiri for 3 months ma nwa hapụ iri nri for just ordinary 2 days ma 3 days ị ga-eje hospital. Onye ara asị gị na ọ maghị ihe wee na-eje achọ ihe ọ ga-eri na dustbin. Mana onye ala ga-anọ without imetụ nwaanyị aka. Because I'm not equate the two of them together. These things are nature. Ihe ma that you cannot do. Unu ga-emenwu without ịchụ nwaanyị. Unu asịsị na nwaanyị ịchụ nwaanyị bụ nature. It is not ọ nwere ife dịka na ọ bụ nature. All by the time ị nọzi na ọ bụ na iri họ nni like 3 days 4 days mfu gị na ịka dị fresh ịka dị oke tabarụ onwebeghị ife mee gị nkwete oke ọkwa by imago choice. I consider bazie ụmụ nwoke ime gịnị ịbụzi imago ị na-agba n'ilo na ọ dị oke. Ụmụ ife ndị a niile mkpọgasịrị afa bụ gịnị nature. It is not in a man's nature to cheat. It is in the man's this thing to decide. All the willingness he decided that nature he cheats. Because Nisha drug him. Yes, I'm talking to you. Brain gonna touch. So kuchu no depia o. Ihe ọbụla ị na-eme, asịkwa m akwụkwọ sị
nwunye gị mee ihe ị ga-alaiki ya. Hello, mgbede ọma, ka afọ gị na ebe isi akpọ m? Nwaka ego. Nnọọ, nnọọ, gaa n'ihu. Ee, ụmụ nwaanyị na-emezi ya nna gị na mama nọt o nwere nke ndị nwere ike isi na-ekwu okwu ịhụnanya ka anyị na-enwe nwaanyị dibịa alụọ etu a n'okpukpe anya onye na-alụ ya medịkal ọkwanụkọ n'obodo oyibo o jigara ka ya lụọ ya n'ihe niile dị ime mgbe ahụ ọ na-akwadobe ịsabiz ọ ka akpọyala dịkọta ọ na-eji ịsabiz ọtụtụ ya hapụ nke otu nke ịsabiz agbamakwụkwọ enweta agbamakwụkwọ personalitis agbamakwụkwọ and ụbọchị agbamakwụkwọ na bụrụ nchara moto kwetọrọ ya o ji eje ịsabiz na-agwa na-eme n'anya mmadụ ka m na-akọrọ ya so ụfọdụ ụmụ nwaanyị na-adị stupid mana nwoke nara nke dị mgbe ofe na ịsabiz ya agwụgwara okwe na ihe na-ekwu nna na ihe na-ekwu. nke dị mgbe ọ dị na ịsabiz ya agwụgwa na ọgbalata ka ọ bịa jee kpọrọ ya not knowing o jere okere ime ọ maghị na ha ji ime 2 months to na-eje 3 months ụmụana ndị ahụ ụmụ na-awa dị ime ọwụwụ extension na akọs ha anyị nwetụwara nwe mmiri n'echiche niile na ọdụgo mma so nwoke nwoke enweta dị ego ka ọ gbagote ozugbo o gbagotere ebe ahụ ọ nọ oke na ọya obere igbe mmadụ kpọrọ ya jegoro medikal ka onye nne ya ahụma ma ndị problem again na onwe problem o nwere so ndị achọpụta na ọ dị ime na nwoke wee n'ọnwa akpọlọta ya kpọlọ abịa nna ruo mma ebunagasị na ya ga-alụzi ọsị na ya chọrọ ka di ebu ụzọ mụọ ya nwunye ọya ọ na-eri nwa mata ọlụzugoro ezi ọzọ pụrụ na mgbe nwoke alụọrọ nwaanyị ọzọ mụọ bụ ụmụ na-abụ ịhụ na ụfọdụ ụmụ nwaanyị dị iberi igwe ọya ka njicha na ntị ọnụ n'okwu a apụchi omenala ọtụrụ ọ bụghị ntị na-ekwu na ọ bụ ntị ga-anụ ọnụ na-ekwu na ọ ntị ga-anụ na ọdịda ọya bụ isiokwu chike nwachukwu gọzie gị ọ daalụ sọ. Ntị adịkwa na-enye ya asị m jụọ na ụmụ nwaanyị ntị adịkwa trut agwara m unu si na a ga-eblem ndị a blem ndị a ata ka anyị hapụ ịta one side ụta because e nwere ụmụ nwoke bụ na intentionally ifefa pụtara bụ to kill and to destroy. ụmụ nwaanyị pụta ka ha mee ha bụrụ gold diggers ka ha rip where they did not sow. ụmụ nwaanyị bụkwa na fa dị iberibe ha makwa na onye anụ aka ọzọ ji ya ha aka nọrọkwa ebe ahụ. Yes, all the but I believe in ka anyị hapụ throw blame. ihe m believe in onye ọbụla take their own share of gịnị responsibility so that onye ọbụla work back on themselves. Why number one now nwoke na onwe ya ma na o ji nwaanyị wee jee lalụwa bite another nwaanyị without okpu nna bụ enyi m ụmụ ife ndị ekwu maka kedu ife ị nọ na-eche kedu ife ị nọ na-eche because forget nwa na onwe gị ime such thing with your full chest nke nwaanyị ga-asị oh okay maybe na nke nwaanyị nọkwudo a lot of thoughts because ụmụ nwaanyị adịghị logical. ụmụ nwaanyị ji emotions eme ihe. I keep saying this thing sometimes ị ga-eme itu nwaanyị na-enwere sense that is where gị nwa na onwe gị bụ nwoke ga-step in as nwoke bụ kedu ife melụ ị ga-eji gị ma na iji nwaanyị ịma na onye akịta anụ a ịma nkwe anything dapụta na ịma nkwe kedu izi ife mere gị nwa na onwe gị ga-eji weje mewe ozudi ya without okpu na be enyi brain ga-akpọnyekwara akpọ ya atọ. Hello. Hello. Ka ime? Adị m oyi. Blessing nnọọ. Biko, ihe a ụmụ nwoke a na-esi n'ụlọ ọrụ siri ụlọ ọrụ. Evidently na story as an example. Adị m anụ ị na-ekwu onye onu gị na-ekwu okwu ọfụma o. Let me use myself as an example. So, I got married 2 years ago. Okay. So, my husband, he was doing a bit of mouth. One day, one afternoon, can they make my hair? I met a girl in that salon.
and we were discussing. But I went like her boyfriend. I said, okay. I put him, I think that was the boyfriend because yeah, Ha. Nke a na-eme real. Biko akwana m nọ ihe obi m na-eche ka ị chọọ ikwu. I think I was the boyfriend every night. So the process of what they when you see makes it now move away from outside. I think I'm put out the boyfriend that was my proposal. I don't know my husband. Ọ ebe obi m na-aga n'ụlọ. Ọ ihe obi m na-echebe ife a. You don't say, my sister. He was surprised. I was surprised. Like, I'm not even for just pretend and entered the car. The girl has seen to even go for the boyfriend. She's never. Hey. The girl has said, my yes. The man in Mexico, this is really the The man bụ your husband. Hi. Can you imagine? Not go aji aka gị court call because I'm on court. I call na call airtime ụgwọ ya. Because this story very juicy. Because achọrọ m dịka ọkpara ya the man na ha esezili okwu ka ọ gịnị. Hello. Hello, Auntie Chinaza. Ka ime? Ọ dị mma, ife ahụ abịara m nke ugboro abụọ. Abịara m nke ugboro abụọ. Gaa n'ihu. All right, fine. No. Auntie Chinaza o nwere ajụjụ m chọrọ ịjụ gị. Abịa m ikwute okwu aka na ọka njụọ ya ajụjụ a. Ebe a si ebe program a, ịma na o nwere fon nọmba iwepụtara ka e were ya na-akpọ ga-enweta gị. Ọkụghọta. Adịghị ma na many people na-akpọ the number. Onye na-eti iko na mbụ ya, a ga-an'onu ya. Mba na. Papa na n'onu ya. Like na mmadụ bịa na be dị na kọrọ ịkpọ. Imepere onye ahụ ụzọ. Okay, fine. Zụkwa n'ike. Onye ahụ ga-abata na Ọma mbatakwa o true. Ọma mbata. Ụfọdụ nwekwa ike ha ekwechiri o nọrọkwa na door na-eche mgbe ị pụtara. Mana ịma ntọnụ n'ime ụlọ. Aghọtara ebe isi abịa. Ọ gị fine ka m jụọ gị mana ifu nwoke ị like ọ gwara gị nọ ifu nwoke ị like ifu nwoke na-enye gị nye gị because asị na afọ iru ofe ama na ga-emetekwu garị ifu nwoke ị like ịma nsịsị ka ije cheki ka ịmakwa na omume ya dị mma nke bụ eziokwu mana ihe a niile na-eme bụ ụmụ nwaanyị ka a na-atọ ụta ụmụ nwaanyị adịghị cheat by mistake nwoke dị cheat by mistake nwoke na-echit by mistake ekerekwa gị okay okay fine na-ege ntị ka m reply zaa ihe ị chọrọ ikwu now alright ka hapụ igburu gị airtime gị now nwoke na-akụkpọ akpọ a ga-emepere ya ụzọ the truth is that ọ bụ na ị maghị onye nọ n'ọnụ ụzọ gị ị ga-echeki si ka ime gịnị ka ị mepere ya ụzọ ọ na-ada ahụ ka ị ga-anọzi si kedu onye na-aka ọ sịrị gị n'afọ m bụkwa nọ nso ngwa bataba ọ etukwuruzi ya na gị na mmadụ akpabazie nkata now nwoke ọbụla dị plain I will give it to the men who na-apụtakwa plain o si gị na ọnụgokwe nwanyị yes or another level of courage anyway because asụkwa amarọ m ife ị na-eme expect by ije tru as a married man ị na-eji ije tru a single girl amarọ m ife ị na-eme expect ka the girl gwa gị but for you i own up say na ịnụgokwe nwanyị yes ọ dị mma that means na ị chọghị deceive the girl na the girl is not left for her to stay or not to stay but what of that period when nke nwanyị che na ụmụ nwoke adịrọ nzuzu ịnụ nwanyị bịa chụbakwa ya then ahapụzie that information out probably nye ụlọ nwunye jekwuje jụba because so they go this man anya ring adịghị ya n'aka probably the 2 hours ha spend phone ya ring ọ bụrụ ọnya phone ring abụrụ nwanyị ọ
all na that period of ka I check zie ka nwee ike agazie 2 weeks 3 weeks ebe m na no fault nwaanyị but that ịma na ihe emebugo gị izizi because ya si na ihe onye amaghọ ife mmadụ amaghị ehika ọ bụ na imebe encounter this kind of a thing before uche gị niile ama mbụ na a married man ga-abịa approach ya gị now ọ bụ na imebugo the thing I'm experienced before ọbịa nwoke bịa to you the first thing ị kwesịrị ịjụ onye asị onye mma ihe ọ chọọ bụ inugo nwaanyị in a situation nke nwoke siziala gị asị ọ dịrọzi to you because if feel na onye a ya asị in that kind of aspect especially ọ bụ na imebe encounter a married man before mana ọ bụ na imega ha encounter before ị kwesịrị ịdị sensitive dị sure na onye a nwere there's a probability na onye a na-asịkwa asị when there's a probability na ọ dị asị it is a sensitive ebe ka nna asịzi ụmụ nwaanyị dị no sensitive na-atọrụ na anya anyị ọ dị very very important because ụmụ nwoke these days they can't be trusted ama ntụkwasị ha obi so in a situation where iji ịkụ aka na door ọba ntị n'azụ m ga-emepe gị door then nkata anyị na-akpa like I said nkata anyị na-akpa ya determine zi na mụ onwa anyị ahụ jụbazi gị na inugo because o nwere ụdị okwu ga-esi gị n'ọnụ pụta nna amago m na onye mba is either na ede single mana ị nwere good intentions for me or na ede married and o nwere ihe iji mkpọrọ so at this point may blame nwoke na nwaanyị achọ me blame some nwaanyị because the only people made a blame bụ ndị na-emezi sugar daddy papa na-atọ lelelelele aghọtara m ihe eji akpọ ya sugar daddy but anyway because ịgbakọ na onye adị the except na ejiri ọsị gị na nwunye ya adịgo late or yes na nwunye ya dị late or na ọnụbeghị nwaanyị so ọnụrụ nwaanyị no na ọkwadotọrọ ịnụ n'oge so kita na ọdịgo ready but so long as na onye a n'ifu na ọgbagotego na age biko ị kwesịrị na-ajụ ị kwesịrị ịdị conscious ị kwesịrị ịdị worried ị kwesịrị ịdị very very vigilant except hoo ha na ife ịchọ and ọ bụrụ ihe ịchọ that is the reason why ụmụ nwoke ji eji anyị akparị ahụ o nwere ihe ọzọ ịchọ ịgwa m hello all right 0706048583 my phone na 0915-570-8347 if anyị ọkwa ifugo onye nke akpọ m kịta na mpiki mana okwuru okwu ifere na ọ dabara nke ọtụọ ya ife na-eme expect from ụmụ nwaanyị ike ọtụọ ya off try ya sometimes the emotions adịghị invest ifugo na onye ha some ụmụ nwaanyị bụkwa like that ụmụ nwoke ụmụ nwaanyị ọ ga-abụ gị na ha mekọcha ihe isi na onye nke a na ọ bụ na ị nụrụ ya walaitala onwekwa onye ọzọ gị anya ọ bụrụ na o nwere anything nọ na o nwere something onye ahụ na-enye gị ifunube in another person mana ife nnafe ekwu bụ that na ụmụ nwoke nugolu nwaanyị n'Enugu steeti biko na hapụrụ na ụmụ nwoke dị single girls ka ha fụnụ nwaanyị nụọ these girls are good girls ọnụ a na-eme ọ dị nnọọ ka na ụmụ nwaanyị a bụrụ ezigbote nwaanyị ọ dịka na fa dọrọ mmụọ ọnụnụ hello good evening oh ọla ka ekwan no gani okwu a na-ekwu n'ụbọchị taata ọ dị mma but like that man said ọ yi ikwukwa kịta apụ ọrụ gị aka imepe ọ bụrụ na n'okwu gaf because m na-enwegwakwa experience ihe a but ihe niile bụ aka onye wetara because na ọ bụrụ na ndị eji mbidochi ụmụ m skuul na-abata eyi m track with my can na-abata maka m na-ejire work after that so a man mkpa anyị na-ego m ọba na ọ nụrụ nwaanyị so ọ kwụsị motu ya na-agụ na-eso m ntịrị ọ kwụsị sị good morning sir kwụsị m nne m ka ebe ndị sị na m ga-eduju ụmụ m na skuul kwụsị m oke can I have your number si ọga it's not necessary ọsị m oke oburukwa m otu egaba assuming na m nwanyere ya my number if we not go necessary and then ihe ama chọrọ ọfịa ifu ya so ọ wee bụrụ ya ihe niile a dị na nwoke dị na nwaanyị ana m ebule m ụmụ nwoke na-ebule m ụmụ nwaanyị bikos ụmụ nwoke kịta ụdị nwaanyị ha na-achụkarị ofu oge nwa a na-achụ inye ha kọnsept edewu ịma na ihe a na-ekwu bụ eziokwu mana ọ bụrụ na inye ha nna nke dịkwa na-echọghọ onye ha ama mma ego ụtọ ifu ya
onye ha ama mgba ego ụdọ mana ụmụ nwaanyị nkịta na-emezi ka aka nwetegoro ego a ji ego 1 or 2 then isọmit onwe gị mgbe isọmit zuru onwe gị ihe pụtarazi n'ime ya isi na-ekwe nsu like ọnwa nwa mmanụ kwuru okwu o nwere ụzọ obodo nwere omenala apart from nke ị na-ekwu isi nọọ ndị Nsụka whatever onweghị obodo nwere omenala iru ị ga-afụ ewu man ya na nwoke ọzọ so ụmụ ya dị prefied gba na tus from another man wee bata ọ bụrụ ihe a na-eme ha na-eme esirie n'ọndụ ka ọ bụ so and ụmụ okwu mmadụ ikwu was it yesterday or David ka ọ Kings I don't know woman dị ime nwoke fụ na ọ dị ime dịkwa na-abụ ya tii o gosi na ọnya nwere brain because that one na-emego m mgbe ndị be my second baby mmadụ abịakwutekwa m married man ọ fụrụ afọ m ka ọra ọma na-asị m na-alaikekwana gị onye nke ndị nke ndụ n'aka Ada na Enugu a Adịma voice gị na-ebreak onye ka na-ekwu n'Enugu anyị a na so ọsị m ka we si na social hotel we wee si ọga ji afọ ma adị nke ndụ n'aka ka mụ na gị na-eto na hotel ọsị m nwekwa n'ife ọbụ ifere so o wee bụrụ ya ihe niile a bụ na ịchọ aka ọbụla ị wetara mgbe ha wee so gị bụta ekele m bụ ọgwụ ma ọbụ nwoke ma ụmụ nwaanyị na onye ọbụla ga-abụ ụlọ mind ya HIV juru ebe niile ọgwụ adịtụrọ ịghọtago so ọ bụrụ ọsị ya ga-aba mind their family is better for them. Onye ọ na nwere lọta to tad. Thank you. Daalụ sọ, daalụ ọla. Ọ ya n'ọfa nche ahụ, nwaanyị dị ime. Na asị na ndị Enugu, anọkọta nsị na ndị ọgwụ ego. Nke nwaanyị dị ime abịa na-ama vodo. Ọ na-abụ anọkọta ọ dị m ka ndị ọgwụ ego na-eme this thing. Hello. Hello, Aunty Chinaza. Ka ime? Adị m mara Jennifer. Jennifer nnọọ. Ụmụ ya chọrọ itinye n'ofe ahụ na-ekwu na tịtọ nọọsọ Enugu. Ọsọ Enugu. Every year ọ dị ka efu. Okay, ọ na-achịkọwala anyị na ọbụ ọkwasị ama m na ọ bụrụ ọsọ Enugu mana nke Enugu dị ka ọ na-adịzi nke Enugu na-apụzi atọfe ife mmadụ ga-akọntrol nwụzikwa ahụ azịkwa m kwuo nsị gị na ọ na-apụzikwa atọfe amakwa m na anyị ga-akọntrol nwụzọ ya ka m ji wee chọọ ịma na ụmụ nwaanyị ka a ga-ejidetenwu ka ụmụ nwoke ka a ga-ejidetenwu ka nwaanyị nọ n'ụlọ bụ ife adịghị emeta ihe ọ na-eme ọfụma ijidetenwu di ya from ịpụ n'ilo kedu onye a na-ejide kedu onye ka onye bụ asị na ụmụ nwaanyị dị single n'ọrụ onwe fa na-achọ ka fa ga-esi ebe serious relationship ofu onye somewhere a na-edeceive ha na ha dị single na ha dị ka nice asị gị na ha dị married but na fa ga-etreat gị nice how like kedu otu o si wee dị ọ na-awụ some certain things ọ ga-abụ nna anụ like this na-asị na ndị mmadụ a na-atazikwa eze niile wee na-ekwu okwu ọ na-abafu ụmụ hello ka ime ka afa gị na ebe isi akpọ m nnọọ ndị oyi my sister anọkwa m ya thank God okwu nke taa bụkwa n'ọda topic Chinaza ihe ikwuru bụ eziokwu Enugu dị ka the worst Enugu dị ka the worst Enugu dị worst o because mgbe anyị nọgodo na Anambra na-amị afụcha sọchi eti mana sisi m batara Enugu a ahụ ndetị ndị n'ụmụ ihe a bụ aka iyere mmadụ nke m ha achụgidebe m tụgide m sometimes ụfọdụ na-akpa m nọmba because ha ji sọgwere nye ha nọmba ahụ ha yezie m dị nọmba ha kpọọ m blọk zie ha ka otu ga-emegide onye bụ ihe mmadụ gwa ọbụmarị dị ma ihe ọ ga-asị m ọ bụ aftara di m anaghị eme nke bụrụ na di m na-eme ọ ga-eme m nwara apịa m wee mewe onwe nke megide wee si oke oke n'ụwa sị m nsị mara ihe ahụ niile ị ga-emere m gaa mere m ụlọ ike na that man even up to today
ọ naghị echefu okwu a Oh. ọ naghị echefu ya ọsọ nso na ndị nwunye ya na-eme ihe afọ dị oyi gwara ya ụdị okwu a okwu a gosiri be na m ma ihe nse yes emere ya ihe ị ga-emere m ịga ihe ị ga-enye m akwa ị ga-egoro m aba ị ga-eteki m gaa mere ya oge gị nwunye ga ma forget ya m ga-ahụcha ọmarịcha nwaanyị dowecha ya n'ụlọ isi gofu ịmara ihe ahụ ị ga-emere ya ụta na-emere nwunye gị na-achị ka ị ga-emere ya ụfaịd onye awụsaịda mgbe ahụ ị ga-aya ahụ mgbe ị ga-anọ na-akpụ ọrịa onye ga-anọzi ebe Ọ nwunye gị na onye ọzọ. nwunye gị ga-anọ bebe gị ụbọchị nna ọga m na-akpa nkata nwere isi ekwesịrị ite ya n'okịta anything ọbụla ime ma don't care but one thing na chegwa gị bụ that anything ọbụla megide those people gị na ha na-eme that thing never care they never even ask amanjiri gị anything ọgwa mma n'ebe a ga na-apa gị na-eme everything na-eme nke na nwunye ga-ajụzi gị esi expenses ihe niile spend n'isi ya ha na free tụta ị na-akpa ebe nkata ọ na-achị Maka na ọ ma n'eziokwu. Ọ ma n'eziokwu ka ị na-agwa ya. Ọ ma n'eziokwu ka m na-agwa ya so na jee ihe dị n'ime ya bụ ọ bụ n'ebe nwoke na ọdịnihu nwoke mana ọ bụ wos n'aka ndị nwoke ọkacha n'Enugwu a ha na-esi na ha jide mọni N'Enugwu a ụmụ nwoke Enugwu ji ego. Ị na-akọwatalụ m nkịta na ụmụ nwoke Enugwu ji ego. ha ji na ihe ha ji eme bụ ịchụ ụmụ nwaanyị nwekwana onwe ndị ga-agwa gị kama ya agaghị ewute gị eme ihe agaghị eme so ana m cheta okwu my father kwuru ọ sị na nchikichi ijide mmadụ ọfọ because one of my cousins the thing gburu ya the boy na-enye ego na-enye ego ọ ma na the boy na ya like if anything so the boy were say na take care out ka ya go ege na hotel men ka the girl si ya mba the boy kill that girl o gburu ya so na m echefu okwu ahụ ma so na ihe ọzọ na-ema na ihe ejikọ gị na onwe mme ihe ya si gị amatanịkwa anything na ọ bụkwa ya ga-ejide gbuo emezi something ụmụ nwaanyị kwesịrị ịkpachapụ anya ejiri maka oke akpịrị nwaanyị bụ onye gasị mgbe oke akpịrị especially ụmụ nwaanyị oke akpịrị ka ndị koria ka nne koria ya ka si ka ntinye daalụ sọ o ya ịma na some of you adịghị aghọta inu m na-atụ oriri amụ ebuneji ibi ogo na-eche na ogene ị na-eri wanda a ga-asị gị kwụọ ụgwọ ije ọ ya wee amụ ebune ahụ ịkwụọ efe gịnị izida na ịgbọrọ ya agbọ ọ na-eme gịnị ọ na-ewere ya na ndụ ụfọdụ ga-asị gị ọ transfer ka ọ cash so gwa ya determine by yourself so ị na-erikwa ihe mmadụ ịma na onye ahụ gịnị ya ọsụkwa gị nekwe na ịma nsịkwa kwụsịkwa ya kịta ọka dịkwa gboo aka echekwana ka ọ jụọ gị anything maka ichebe ka ọ jụọ gị anything otilo ịnọkwa onyo maka mgbe ọ ga-esi eti proof evidence dịkwa n'ọwa ya gokwa elu gị ego ma ọ meeri gị nta ma ọ meeri gị ma ebe ị ma na gị nwa na onwe gị ga-asị mba at the end of the day. Hello. Alright, 070604858553. My phone na 0915-570-8347. Hello. Hello, Auntie Chinazọ. Ka ime? Ọ dị mma nne m. Nnọọ. Ịma na ọ na-ekwu ihe a nọ na-adị ka abụ m Blessing na-akọrọ from Ugwaji. Oh, Blessing nnọọ. Ịma na a na-ekwu n'ọwaanyị tupu ọtụsi. Ọwaanyị na-ejere onwe nwoke fọta ịma na ịnụgo nwaanyị. Ịbịagwa nwaanyị okwu. Mana ịma na ịnụgokwe nwaanyị. Ịhapụ nwaanyị itofe n'ụlọ jee gwa nwatakịrị nwaanyị okwu. Keka nwaanyị ga-esi wee mara na ịnụgo nwaanyị. O kwetara nwaanyị mara mma na-aga n'ọzọ ikwu okwu ọ ga-ekwetara gị mana ihe wee ijiwazi gị ihe a na o nwere ihe ovu n'obi ọ ga-eme mana ihe na-ekwukwe nke m kịta bụ na nwoke ahụ kpọrọ las na-ekwu ọ dị ka ọ na-agba n'iro bikos uwe ochie ekwu okwu ọ dị-ekwu ihe na-adaba ọ na-asị na nwaanyị kụfọt si n'aka nwaanyị na-eje ụta nwoke abịa kpọọ gị okwu onye na-ebile m bụ nwoke bikos nwoke nwụrụ nwaanyị ka enyi na-ejekwuru nwaanyị akwụọ nwaanyị okwu you don't have the right ịgwa nwaanyị okwu idosego nwaanyị n'ụlọ chụwazie ihe ụmụ famili gị ga-eri ọbaghị like ọga m now I'm proud of him o nweghị o ji nwaanyị kpọrọ ọfụgodo ndị enyi ya nwoke na-achụ nwaanyị ụta ọ na-akọ ọtụ ha ọf ọ na-agwa ha okwu nwaanyị idose n'ụlọ na ọ bụrụ mmadụ ego ahụ na-enye ndị enyi gị nwaanyị iwe odi ya ihe nwunye gị ka olu good
so ọ kwụsịa ka ọ ha m n'ọnụ isikwa ike ka o si eme ihe a na ọ na-adị mma ọ na-akụziri ndị na-amaghị ihe ka ha mara ihe ndị na-ewu ha ntị ntị rọba ka ha wekwe ntị. daalụ sọ ụdị ya ka nche na-anụ nwaanyị a kịta ọgwụgwọ na di ya na-agba n'ilo ifuru na di ya na onwe ya nyere ya any reason to doubt her onye ihe any reason biko baka a sịkwana na di gị enwere ife o ji ụmụ nwaanyị kpọrọ biko ya jirikwa anyị kpọrọ ihe kama na ya achụzina anyị ya na-respect anyị na ọfụ anyị the only respect nwaanyị nwoke nugo nwaanyị ga-respect nwaanyị bụ if that girl ka ọ na-eme ihe adịrọ mma ọ na-agụ na aga you just help and go ọkwa ịnụkọ honorable kpọ si na o nwere onye o nyelu ọrụ nwaanyị and adị m sure na that nwaanyị a adịrọ that bad ọ ma njọ nke otu a nke bụ na asụ nwoke na ọma ịwa mana uche ya adịrọ na those things o nwere queen o dobere n'ụlọ o nwere very beautiful woman at home ọ mara mma ọma ha mma n'anya mụ na gị ọ queen ya o nwere ka o si gbasata gị it's none of your business ihe ama bụ gịnị ọ nụrụ onye obi ya desire yes ka ife mere ị ga-eju eje nụ your heart desire ị na-achụkwa somebody outside that means na agụ ide akpịrị nwanyị ịchọ help mmadụ ịma na o nwere anything ọ na-enye gị in return. Everybody deserve destiny helper, but don't take undue advantage of somebody just because na ịma that n'iji ihe a karịa nọọsụ ọsọ gị ka o depend on or nọ gị ka ọ na-ayọ the thing for that person ịyọ gị o mean that you can now take advantage then nchetelu gị na ị ga-amụ nwaanyị at this place ka m ga-echete gị na ị ga-eme gịnị na ị ga-amụ nwa mụọ nwa nwaanyị and Chineke ga-enye gị ịtọ by the time you nọ na 3 of your girls na ụmụ nwoke na-etake undue advantage of them ka mma ka ị ga-eshi react gba ha emepezie your record ka anyị ma na ịdị innocent ọ na-edoro innocent because ọ ịdị innocent wee nwee ike wee mee gịnị wee throw nwo stone na sị na onye bi na glass house adị atụ okwute gwa ha ka anyị malụ. Hello? Keke ime? Honorable. Anyị ga-agwa bishọp anyị ka a tụkọrọ ụmụ anyị maazị maka ma ndị a na-akwụ na RMT ma ndị a na-akwụ na-akwụgasị na otu ịgba kedu ihe bụ ebumnobi fa Chineke ga-emekwere ndị mmadụ ebere ịma na Baịbụl si na 7 women for a man and ụmụ nwaanyị ka bụ surplus. Eziokwu like na ihe na-achọ ịgwa gị naanị bụ ị na-asụ n'ọsọ ịpụ akụkụ ụmụ nwaanyị ga-enweta ije ruo eziokwu enwere ebe ka ịchọrọ ịfụrụ ka onye aja akpa agwa si na ịchọrọ ịmụ nwa ya na ịma ka papa esi eme ka ọmama ka esi eme ọ ka esi emegasị ihe mana ọ nọrọ ebe ịfụrụ nwata nwaanyị nwere ezigbo agwa ka ebe ị nọzi wee fịa ọ bụrụkwa n'ime ka na ndị na-ekwu na maka na mma na ndị njem nọbe m enweghị maka m na-apụ onye ọbụla jidere onye ọbụla ije na rum ya naanị ị ga-afụ ya so omiri na mmeta ha anaghị agagharị ego oge ọbụla na ndị nke ha marụ okete ị ga ya afụcha ndị na-aja na be m ga na-ajụ m sị m biko uche ya dịkwa n'ebe nwa m anọ ọ na-eme na-asị hapụ ka ọ gụọ akwụkwọ ọ bụ na nchọrọ ike eti bifo ọ banye yunivasiti ọ ga-abago di isi ya na onye anyị ọ ga-alụ di na etisi ọ na-etisi ihe ezu banye Nsụka so anyị ga-emere ụmụ nwaanyị ekpere ụmụ nwoke na-emesibe ebe anyị emekwere fawa ekpere ka onye ọbụla mmadụ na nke Chineke nyere dị nọf kama nwoke ọbụla chọrọ ịnụ nwaanyị tụọ onye ahụ adịghị mma and ọ ga-adịghị mma forever until death do na part so m ga-akpọ bishọp anyị bụta a ga-achịkọwa dị masị eme m ka ị mara ka ụmụ nwaanyị niile ndị dị involved bịa na Holy Ghost ị na-ege ihe m na-ekwu maka na ọ dị mkpa ihe ụmụ nwaanyị na-eme ọtụtụ ọdịrọ mma
so mụ na bishọp ga-ahapa n'ime tam ka m gwee na a ga-achịkọwa masị ka ụmụ nwoke na ụmụ nwaanyị ndị na-emisbehave ka a maa ma Enugu ọ ga-adịwa mma ọ bụrụ gbasara Enugu if you go to Kogi steeti ebe a ka ọ ka njọ ma Benue sef ije Kogi steeti nke bụ wọst mgbe anyị chere ihe na Kogi steeti yunivesiti dị ebe ahụ ihe a na-eme ebe ahụ nke Enugu obodo dị obere etu a ka ọ dịkwa na Anambra ọ ga-eburu wu ya so anyị ga-arịọ Chineke onye ọbụla achọ iru Chineke mụ na bishọp ga-akpasu unu ka anyị mara mgbe a ga-emerite m ya ọ dị onye na-achọrọ ego hapụ daalụ ihe ma na anyị ga-ebe n'isi everybody onye ọbụla chọrọ iru Chineke ihe a bụ ọgwụgwụ oge ngwa taa dịara anyị mma ise ị na-eme ọfụma daalụ God will pay you back. amen o daalụ sọ alright unu anụgo na ya sị na a ga-akala unu maasị ọ dị very important ka etinye unu n'aka Chukwu ka agwọtawala anyị ọsọ enyemaka maka na ya bụ ife kalịzi eziokwu ọ kalị ọ dị too much o nwere any single person kpọgbuo kịta si na onwenubekwa experience ya ebe ụmụ nwaba ntị Chinazụ na-ekwu okwu igosi gị that ọ dị too much and otu ọbụ ife mara ọ bụ na ịnweta nwoke dị very stubborn dị very persistent gị na-resist one day hello Hello, Auntie Chinaza, good evening. good evening ke ka ime Ọ dị mma. afa gị na ebe isi abụọ m Ọka afọ m bụ Ibe Abụchi. ile abụchi Ibe Abụchi. ibe abụchi nnọọ Oh, I'm a first time caller. wow yes from the name I can tell nnọọ o nnọọ na Odenigbo Esi m Enugu abụọ. ka ebe side ebe ị nọ n'Enugu Ọka anọ m side in Heaven Extension. okay nnọọ nnọọ Auntie Chinaza, enweghị nchọ ka ịghọta n'okwu a iwepụta n'ụbọchị taa. Ihe izizi nchọ ka ịghọta bụ na ihe a na-ekwu dị ihe dị mmadụ n'ime. Ọ dị n'ime nwoke. mana ọ bụrụ Ọ dị nature n'ime nwaanyị. Eh? ọ nature ị na-akọwa na ọ nature Tianụ eji m okwu n'ọnụ. Bịa m ntị ka ịghọta ebe m si abịa. gaa n'iru sorry Ihe a bụ ihe mere Chineke ji wee iwe wee mebie obodo Sodom na Gomora. Ihe a dị mbụrụ ede. Mana ihe dị n'ime ya bụ na ozi anyịnwa nwoke na nwanyị ka ọ dịrị idu onwe anyị ọdụ ịtụkwu ọdụ si na ihe a bụ ụzọ m ga-eso na ihe a bụ ihe nna ama mme maka ọ bụrụ na ọ dịrị otu a ịfụ na anụ arụ anyị ga-abụ ihe ga na-agwa anyị okwu mgbe ọbụla and once anyị rubere ya isi anyị abụrụ uru nye anụ arụ ịghọtaghị ebe si abịa so onye ihe a sị na ihe na-esi nkakwu isi dị ya n'ime arụ ọ dị n'ime onye ọbụla onye nwata ihe a na-akpọ the sinful nature of Adam ọ bụrụ ndị katọlik nọ nje ekele ụwa mana ọ dịrị nwoke na nwanyị ịnọ ọdụ si mba na mama m bi ụdị ndụ a ọ na m ga-ebi ụdị ndụ a so ana m anụkwa ihe niile ekwu ọ dị na nwoke dị na nwanyị ala nke nwoke isi na-eblame the two genders so ihe a bụ ọrụ dị n'ime nwoke dị n'ime nwanyị nke a bụ nke mbụ nke abụọ wee bụrụ na ịma na ụwa anyị nọ n'ime ya ihe ọjọọ dị iche iche jupụtara n'ime ya and ekwensu na-achọ otu ọ ga-esi were ihe ndị a wee nweta ndị na-erubere ya isi oge ọbụla so ihe a nwere spiritual connotation
So otu a ka ọ ra m n'ọnụ. Thank you. Dalo. And go about my last caller for today. And our first time caller. And I welcome you especially to Odenigbo. Because I am nwere ike ikwu bụ that na like I said, ma nwoke ma nwanyị. Ọ bụ na ede patronize ụmụ nwanyị. Ha ama mpụta. Yes. Ọ bụ na ede patronize ụmụ nwanyị. Ha ama mpụta. Oke nọ n'ime ụlọ na-eji agwa nke nọ n'ilo na azụ dị na ngịga. Nwaanyị nke izizi ma nke bụ ọpụta. Ọ gaa afa ọ ji ekpofutezi ndị ọzọ sifa na biznes a na-agakwa aga o na a na-enwekwa customers. Ị na-achọ ịgwa m that na ọ bụ na ị na-azụ ahịa akwa na ọ bụ na ị nwetara nwa customers na ịma mpịachi dị afịa gị ga-anya ego gị ga-atọgodu first. Ịma nwezi enemies ị ga-esi wee na-ebute ngwa afịa. Ịpịachigodo ya bụ biznes ije chọọ biznes ọzọ. Si blame skene ụmụ nwanyị only. Si blame skene ụmụ nwanyị. In fact, 60% of the ụta dịrị ụmụ nwoke. The remaining 40 dịrị ụmụ nwanyị. For the fact na ị dị married, ị were go 30% first of the blame. Then ihe nke mezi the 30 gbanyezi n'ime ya bụ na ị nwere the audacity wepụta ego na-achụ nwanyị ebe ịnụgo nwanyị. Ọ bụla ọlọ sị gị ego ị kara iji wee jenye nwunye gị ọ bara uru. But I don't know how we got to this point. But ekpere m niile bụ ka ọ bụ na ndị a na-ege m ntị, because ọ bụ na ha na-ege m ntị, ha amalụ that na this men alaikere anyị. Of somebody that anọ somewhere na-asị na ụmụ nwoke alaikere anyị, na ọnya mere anyị ji agbasafa weekend nka ichezosie na o nwere nwaanyị na-eme ụlọ ọ bụ nọ nge. O nwego nwaanyị ga-anọ somewhere na-asị m na onye ọ na-atọ ụtọ bụ nwaanyị ji etụkwasị nwoke obi. Ịtụkwasị nwoke gị obi, ịtụkwasịrị nwoke gị obi, ọ na-afụ gị ụfụ, ashịzi na ashị. Ọ bụ na ọ dị afụ gị ụfụ, gị nwere onwe gị ama na-agba n'ilo, because the truth is that ụmụ nwaanyị ọbụla for as many women ma na di fa na-agba n'ilo, fa na-agba n'ilo. Nya ha nwa bụ nke nwaanyị bụ onye mefa ji wee dị comfortable. And o wee di na nwunye ma na ha na n'ime onwe fa na-anụ and ha na-agba n'ilo. Amarọ m na culture, amarọ m na ọkụsu ebido your marriage, but something dị wrong. And ụmụaka na ọ bụ na agwa bụ nwoke nwunye gị adịghị eche ite but ị na-eche ite asa, ị ga-amụ ụmụaka nwaanyị. And I'm praying 3 girls for you, so that by the time if life had outlined ị na-afụfe ụmụ nwoke jife eme, ị mara na ife a ka a na-akpọ gịnị njọ ndị nna izute ụmụaka. So ịlike ya ịnụ, ịlike ha ịnụ. Ihe mma na we will continue to multiply. Onye ka njasị onye rere amụ ebi na-eji ibi ụgwọ. So ị na-erikwa na-eri, one day you will pay. Ịkwụ nwa ozi ụgwọ ịtọ. Ike ka ndụ gị na ya, ike ka ị pụtara na social media, ike ka something mee gị and the man like ya, because something negative ga-apụtarịrị from there. Ebe a ka m ga-asị unu ka ọ dị n'echi, ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ ga-anọ na Volt 104.3 FM. Onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ sụọ naanị. Orere ama ebi na-eji ibi ụgwọ. Agbacha ọsọ agụọ mile. Ka ọ dị ndeme. We don't die, we multiply. Never touch down till we touch the sky. They pass by, they wonder why. Anywhere I go, I they colonize. My daddy, J. Give feedback.